can see INEC people. They are busy taking all the numbers, the PVC numbers, putting them in their phone. Ndewo gị onye ma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.si ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Ụfọdụ ụmụ Naịjirịa ebeela arịrị n'ihi ihe ha hụrụ n'ụlọ ọrụ ndị na-ahazi ndọrọndọrọ ọchịchị nke obodo Naịjirịa bụ ụlọ ọrụ ama dịka Independent National Electoral Commission INEC n'aha nkenke. Nke a mere na Festac nke nọ n'ime steeti Lagos dịka ha bụ ụmụ Naịjirịa jere na ya bụ ụlọ ọrụ ka ha weta akwụkwọ ikikere ịtụ vootu bụ nke a kpọrọ PVC. Dịka ha garuru na ya bụ ụlọ ọrụ ndị INEC, ndị na-arụ ọrụ ebe ahụ gwara ha na ha ga-alọwa ma bịaghachi azụ ụbọchị ọzọ ịbịa were ya bụ akwụkwọ ikikere n'ihi na oge a ga-eji eke ya bụ akwụkwọ akabeghị ruo. Dịka a gwachara ha nke a, ha lere anya n'ime ya bụ ụlọ ọrụ ma hụ ndị niile na-arụ ọrụ ebe ahụ ebe ha chi akwụkwọ ikikere ịtụ vootu ndị mmadụ n'aka ma na-edepụta akara ha niile n'otu n'otu bụ nke a na-amaghị ihe ha ji eme. A sịla na Solex sị kama lere onyonyo ya. Can see INEC people. They are busy taking all the numbers, the PVC numbers, putting them in their phone. Can see this is INEC office. They say it's not ready. But all of them are busy. That we should come and vote. And today's 6:30. They are busy putting all the PVCs in their phone, copying all the numbers, copying all the units. Can't we help ourselves? The other one is also busy doing the same thing. All of this is INEC office. All of them. See, they are copying all the PVC numbers, everything. That's what they are doing in the office. Festac, This is Festac. This is Festac INEC office. The same thing this one is doing. They are all copying this thing. Akwa ịhụla ya bụ ihe onyonyo ya mere nwanne m nwoke nwanne m nwaanyị gị onye na-eso eburu anyị esonye ekelekwa gị wee na-asị gị jide ka iji wee na-ekpe na-asị na Chineke nna ga na-agọzi gị na nọnyere gị ọpụpụ gị na mbata gị gaa taa bụkwa na mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka mmere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook ọ na Instagram ka ị na-ahụ ihe onyonyo a pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị na-ahụ ihe onyonyo a pịara m follow. Ọ bụ na TikTok itikiere m ma atọ ọkụma. Igbo ndị ọma m Igbo mụrụ nze m ọzọ ekenekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma ise ngwanụ atụsara m ihe onyonyo a na apịrị m aka na share button ka ọ ga-azụ ụwa niile. Daalụkwanụ ndị nke m, udo dịrị unu.